ndewo nna m ukwu ọkaiwu Ejiofor. Anyị tata unu gara ụlọikpe ukwu dị n'Abuja ebe ihe niile nọ wee mee. Biko ị nwere ike ịkọwara anyị kọwara ndị Igbo n'otu nkeji maọbụ abụọ etu ya bụ ikpe nke tata si wee gaa, ọkacha otu esi bugharịa ya na ọnwa Eprel n'abalị 8. A chọpụtara na ọ bụghị mmasị unu chọrọ ka ewekọtukwuo ya nso ka ekpe ikpe a dịka unu si gwa ọkaikpe, mana ọkaikpe si na unu na-ekwuo ya oge. Kedu ka isi wee hụta ikpe nke tata? Ndewo ụmụ Chineke. Nke mbụ bụ na dịka otu o si wee dị anyị n'obi, anyị chọpụrụ ka ebucheta ya azụ, ka ekpe ya ngwa ma taa ma echi. Mana onye ọkaiwu gwara anyị na akwụkwọ anyị tinyere ụlọ ikpe anyị ji ekwu na ikpe a na-aya ekpe na o nwere ife nwanne anyị nwoke mere, anyị eji wee kpee ya ikpe. Na ife anyị kwugasịrị ebe a dị ọtụtụ, ọ ga-eneba anya n'ime ya, na ọ bụrụ ife ọ ga-eji mgbanụ wee je gụọ wee kwuo okwu dị na ya. Anyị kwetakwara n'eziokwu n'ezie na ihe anyị kwuru ebe a dị ọtụtụ, maka ihe anyị edechara wee kwuo na anyanwa enwere ikikere ịnụ okwu ahụ, maka na ife obu a na-ebo nwanne ya nwoke, obu a na-ebo ya n'akwụkwọ ahụ enwere ife eziokwu dị na ya, na ha ajọsụrụ na-ebo ya obuo. So anyị kwuru na nwere eziokwu dị na ihe a na-ekwu o mere. Dịka akwụkwọ iwu obodo a si kwu, akwụkwọ iwu obodo a kwuru ka anyị esi wee kpọrọ mmadụ wee kpọta ya n'ụlọ ikpe, ife onye ọya eme akpọta ya n'ụlọ ikpe, kwukwa ka anyị esi wee ife anyị ede na-akpọta onye ahụ. Ịma nketa sị na mmadụ na ọ dara iwu, kelee ebe ọnọdụ iwu ahụ ekwuru ya, o si n'ikuku da iwu ekwuru ya, n'okwuru okwu dịka okwu ọdanya n'ime na okwu ọdanya ọnụ na-afụ n'ife o ji ọda iwu, kelee ebe ọ nọ ekwuru ya, kelee ebe ndị nụrụ ya zọ ọnụ ya ekwuru ya. Ife dị na-abụrụ ife akwụkwọ iwu na ekwu ebe ọ nọ kwuo ya, kwuo ife o kwuru ebe ahụ, kwuo ebe ndị nụrụ ya nọ wee nụ ya, kwuo ife ofe o bu n'obi wee kwuo ihe na-enwero nke ndị a gosipụtara na akwụkwọ ha tiri n'ụlọ ikpe iji wee kpee nwanne anyị nwoke ikpe. Anyị wee sị na ọ dọrọ na anya ụkwa na-apị na mkpụrụ adịrị, anyị wee sịfa mba na anyị hapụ nwanne ya nwoke tata ekwuo ya, anụgo onye akwụkwọ anyị tiri n'ụlọ ikpe, nụchaa ya wee hapụ idebe wee weje ihe oloo ya, ndị be anyị na-akpọ ihe oloo. Ihe oloo ya abụzi na ọnwa Eprel, ọnwa nke 4 gbaa mkpụrụ ụbọchị 8 n'arọ a ka anyị ghara oloo ya. Anyị nwekwara mmasị na olileanya na Chukwu oke abịa ma nọ n'elu, mana ụbọchị ahụ na anyị eji aṅụrị wee pụ n'ụlọ ikpe. Chingozie. Enwere ọkpụrụkpụ ihe na-abụ bụ mkpesa unu wetara n'ihu ọkaikpe Binta Nyako tata gbasara ọdịmma Nnamdi Kanu. Nke mbụ bụ unu kọwara maka ugogbe anya ọ na-eji agụ akwụkwọ na-afụkwa ụzọ. Unu si na ndị DSS ekweghị enye ya, na kemgbe ahụ ọ na-eji anya nkịtị agụ akwụkwọ, ọ naghị adị ya mma n'anya. Nke bụ unu kwukwere okwu uwe ya bụ nke ndị DSS jụrụ ịgbanwe. Ndị DSS wee kwuo na unu na-achịtara ya uwe isi agụ, na-asị na ha nwa agaghị ekwe, na ihe bekee na-akpọ protokọlụ ha agaghị ekwe ka ha hapụ ya ka o yie uwe isi agụ. Kedụzi etu ọkaikpe Binta Nyako si kpebie ya bụ okwu? Ọkaikpe kwuru tata bụ Justice Nyako mere ka ọ bụrụ iwu na ndị DSS ga-akaba arụ na taa ma echi ewetara ugegbe anya o ji wee na-agụ akwụkwọ, maka ọ chọrọ, maka ịma na onye na-enwe nsogbu anya, ọ bụ na ọ daghị eji ugegbe anya agụ akwụkwọ, ma ọ daghị etizi ugegbe anya dịka etu esi wee na-afụ ụzọ, o nwere ike ime ekwere bee ya n'isi ma ọ bee ya n'arụ, merụọ ya, butekwere ya ọrịa dị iche iche. So ọkaikpe ndị Binta Nyako wee kwuo tata n'iwu na-eme taa ma echi, kpọkwuo onye isi ndị na-afụ maka ọ kpọrọ onye isi ndị DSS na-afụ maka ije n'ụlọ ikpe ma ịgba akwụkwọ na ife ndị ọzọ, wee gwa ya nye maka ọ na-aha ya n'aka ka ọ dị shọ ka ọ meke shọ na-emere ya na taa ma echi. Ịma ka anyị si eme, maka na
anyị na-ewe na-ekuru iwere ọkpụ tụpụrụ nkịta ịrapụnya na ọgụ ya na ndị mmụọ mba anyị na-esosi ike ka anyị dị shọ na ife ahụ kwuru n'ime kọt na-emere eme maka ịgba ndị a ịgba ha nkịtị agba ha nkịtị a nwe uche na-esosi ha ike so dịka etu a ọkaikpe si wee kwu ya mmenyefe ohere ije gbuwe oge mmesosi ha ike dushọn na-emeri nke tata ma echi ọzọ dịka ibe bụ na fast na akwa isi agụ na ha chọrọ ka o yi akwa isi agụ ihe akwa ọra bụ akwa isi agụ mana o nwere ike kpaa akwa ọra sọrọ ya nụ ma ya bụrụ akwa isi agụ ma a sị na ojiji ha nwata were aka elu akọlobe otu ya na otu aka ọdụ njọ na-adịkwanụ mma o nwere ihe m nwafụrụ akwa isi agụ mere na anya nwere iyi akwa isi agụ bịa do n'ikpe o nwere ihe m nwafụrụ o mere mana ọha ma ife ha na-afịkọ mana na ama na anya ụkwa ha na-apị na mkpụrụ adịrị ya nsogbu adịrọ ọ bụrụ na ọnya ka anyị ete ma ọdụ mma anyị eme anyị akwarị akwa ọzọ acha akwa ọzọ anyị akwarị chịtara ya mata ma echi ka ọ na-eyi maka ihe ọ na nwere isi mbido ome gịnị nwere isi njedebe na onye amaghị onye nwere olileanya nwere ike na-asị na ọkọ ka ihe adịzi etu a na-ama na o mere n'izu o mere ọnwa so ọ pụtakwa ọkwakwala onwe akwa isi agụ n'eyi ọfa ma ihe a na-agbala ọsọ iji si na ọ chọrọ ka o yi isi agụ maka ama na akwa isi agụ emegidere nwere iwu akwa iwu na oyi akwa isi agụ nwere ekwuru na akwụkwọ iwu na oyi akwa ọ chọrọ akwa isi agụ abụrụ onye abịa akwa onwe ihe gbasara nwere ebe akwa iwu kwu na oyi ihe nwere ebe edere na akwụkwọ iwu mana ọ na ihe na-abụ ka eji ihe eji emegido ndị be anyị maka ihe mfụrụ ya isi na o megidere iwu fa na o megidere ọnọdụ fa n'ebe ọ nọ ihe akwa isi agụ obi n'ikpe dogburu onwe ya ọ jara ahụ ihe nwanne na dere na njọ sigaga nkakwụ n'isi maka ihe a na-eme ndị a na-emewu emewu ọnọ na nna asị nọ ndị emeri n'agha ndị ihe bụ n'obi na-emeri n'agha so maka nwere ihe kpatara ya eji ya mana ihe na-agwa ndị mmadụ asị m ndị mmadụ sị ya ha ṅụ na ngwọ na nkwuru na-abịa na otu aka ojido njọ na-adị mma ihe dị mkpa bụ na arụsịnye nwanne anyị nwoke ike ka Chineke emegide ebere anyị megide obere oge ọdụ mma pụtakwa na oji onye na jikwuru onwe ya maka ya gwa m fasifa na aka ji Nnamdi Kanu tata abụrụkwa nsọ Nnamdi Kanu ka o ji n'Igbo niile ka aka ji mmadụ anyị awụpụ ya n'arụ anyị amata ya na njakịrị ị na-anya efu na tata bụ afọ bụ Wednesday n'ụbọchị gbaa mkpụrụ 15 ọkwa ya 16 o nwere ebe a gara ije na steeti ise ka ise dị na ndị ebe a na-asụ Igbo na be anyị onye ọra jema gbachiri onwe ụzọ na kpobe odo anya na ife a na-eme adịrịzi so ọ bụrụ na Nnamdi Kanu ọ bụrụkwa Nnamdi Kanu gwa ha mee ya n'ọrụ onye ọra ji nwaanyị kwalụ na kpụrụ onwe kwuo na ahịa apụta ka anọ ya kwali ugwu ọkwụ onye na ebe a ihe otu a na-eme odo anyị na ọgụ Nnamdi Kanu na-abụrụ onwe ka ọ ọgụ na-alụ igwe mmadụ ụwa niile agbakọrọcha agụ maịlụ ihe na-eme emechakwa anyị ekwu ya ekwu mana ihe anyị na-agwafe ahụ na ustadụ mmanụ ọdụba gboo aka ji Nnamdi Kanu ya taa ma echi ọ ya adị mma ife na ya adị mma maka iji sikwa na oji onye na-ana ji onwe ya so na ọ bụrụ okwu bụrụ elu ọzọ na-agwa ndị be anyị bụ na ha ya eji eweta iwọchi anyị na-anya ife na-aga ifu na mmeri abụgo nke anyị na ọ ga-akpọ ya afa ọ ma mmeri abụgo nke anyị maka mgbe ịfụrụ mmadụ na-agbakiri ya na-achọ ka o esi mee nke abịa nke ọfere otu ebe otu aka aka n'ụzọ ebe ụzọ agarọ ụmaka n'ụzọ nke ọzọ ụzọ agarọ o jee na windo ka ọ pụọ wụrọ okporo ụzọ ofube na-ele ọnwụ mma na ụbọchị na onye ụbọchị na-ekwu elu na nkwekọta so ọ ya dị mma ama na tata ma echi anyị ekwu akwa ya chiri ahụ ya so ọ bụrụ ihe dị na ya dị mma nke ọzọ m chọziri ịjụ gị bụ ịma na ọ bụ a ga-ewezi ya n'ọṅụ gị nwa na ejimaka ọ bụ ọnụ Nnamdi Kanu ji ekwu okwu maka na ọnụ nwa na-ahụ ya kwamgbe kwa izuụka ọ na-eme ugbu a anyị na-achọpụta na ọ na-adị ka unu kwuchaa okwu
ndị isi ndị nkwado Nnamdi Kanu maọbụ kere abụọ ugbu a ụfọdụ na-asị na ha agaghị na-egezi ntị n'ihe unu na-ekwu ganye na ha anụ n'ọnụ Nnamdi Kanu ikwu okwu ya bụ mgbe ịpụta maọbụ ejimakọ pụtakwuo okwu ha sị na ọ bụghị ihe Nnamdi Kanu kwuru na ha agaghị ege ya ntị ha na-emere uche nke ha dị ya mma iji mara gị atụ Simon Ekpa ekwuola n'ọdị nso a ha jighị n'aka na unu na-ekwu ihe maazị Nnamdi Kanu gwara unu na unu kwuo kedu ihe nwere ike ikwu gbasara ọnọdụ a ka nwanne m nke akwụkwọ ntị ọfụ nna anụ nwere ndị na-ekwu na ha araghị m ntị anụbụrụ m ya nke ahụ mbụ nna anụ ya na-agwacha ndị be asị nọ ntị ọfụ ha nke a ka nna anụ ya marụkwụ nne nwere dị ihe dị etu ahụ so ihe mma bụ na ozie m ozi nzie ndị nọrọ ya n'ọnọdụ ezie m ha ozi dị mkpa mzie ha so onwe onye uche bụ na onye si na ọ chọrọ ka ọ gee ntị n'okwu na o nwere ihe ọ chọrọ ịdị emere onwe ya amaghọ maka ndị ahụ so ama uche mmadụ hụ na ndị ahụ so ihe mma bụ na ozi eziri anwụrụ ọkụ ebelivu n'olugo enigwe arụ so ọ bụrụkwa na amaghọ na nwere ebe egburu aja ngwere adọrọ ọsọ ya bụrụ ebe ị nọ na ịbịa na ngwurube unu ya gwa m nọọ ife niile na-ekwu ka n'ọngụ na-achị na-ekwu ife niile n'obodo na-anụ mba enwe mmadụ na na-eto ya na-ekwu enweke ndị na-aṅụrụ nkwụ na ilo ma ndị na-aṅụrụ mkpụrụ mmiri ị na-ekwune na ha ekwuru nke ha pụọ ha mana omero afekt na ife ị na-ekwu n'ọngụ nwa obodo ọta ebe na n'ọngụ nwe ngwazi n'ọgụ ụdị ọkpara ka nye gị ezampụl na ịbịa bụrụ ọ bụ n'ọngụ ụdị ọkpara na ngwuru bụrụ ebe e nwere ọtụtụ ụmụaka dị iche iche o nwere ike nwee maka ọ na-amụcha amụkwa oge ụfọdụ nwere ndị be anyị na-ekwu amụkwa nwere ike nwere nwe mmadụ na-abụ na-akpọ n'isi elu ndị a na-eji akwa na ebe a na-ejere mmemme ife aka ebuka ọpụ bụrụ ma wụrụ mkpọ na-achụgharị mmadụ n'azụ na-egbu ọja ihe ego ha na everywhere ha nọkwa everywhere so ọtụtụ ndị mmadụ ahụ dị iche iche enwere obodo ihe eche na ihe afụ ndị ji mkpọ were egbu ọja ha si ọgachi ama nwere aka elu ata na akwa ahịa ịta ka ọ dị na famịlị na ngwuru ọbụla ịbata ya afụkwa nwere ndị ya bata Chineke agọzie ife na ha onye ọ na-ada ege ntị na ife obodo diọkpara ha na-ekwu nwee ike ịfụ mmadụ na-abụ ma ofu onye na-aṅụ mkpụrụ mmiri diọkpara na-ekwu onye nke esi azụ nọkpọ gbadara n'ọfịa ya na-aṅụrụ nkwụ ọ na-adị so ọ bụrụ omere onye a mere afekt na diọkpara ama aradịkwa okwu na ọrụ onye a nwe ngwuru so ọ bụrụ etu mesi wosaghị okwu a so achọm ịkpọ mmadụ afọ onye na-akpọ afọ na ọghọta etu a nsịkọwalụ. Thank you very much. N'ikpeazụzi n'ụbọchị ole ma ole gara aga enwere akwụkwọ anyị hụrụ ozi anyị hụrụ na soshal midia ọ dịka ngịnwa ma ọ bụ ejimakọ mba ọ bụ ejimakọ na-akọwa na enwere nnukwu ọkaiwu ọzọkwa ga-esonyere ụnụ n'ikpe a na-ekpe ugbu a ọ sị na n'ụbọchị taata bụ ụbọchị ikpe na onye ọbụla ga-ahụ ọkaiwu ọhụrụ ahụ biko kọwa kenere anyị maka na abịazi taata anyị ahụzighị ọkaiwu ahụ ụnụ dịkwakwa na-adịbụ biko kọwa kenere anyị onye bụ ọkaiwu ọhụrụ a ma ọ bụkwanụ gịnị mere ahụghị ya taa from ihe m nwa chọpụtara onye ejimakọ kwuru ekwetọrọ m na ọ kwere nghọta na ife ọ na-ekwu abụrụ onye ọ na-ekwu ma nwere ike bụrụ onye ọrụ na ebe anyị na-eme ka ọ na-abata o nwere ndị ọzọ nyegasịrị ọrụ ịma kesi okwu n'ụka anyị na-ekwu ka nkọ ha nwegasịrị ndị ọzọ nyegasịrị ọrụ ife anyị arụgasị ebe dị iche iche mebi na o nwere ka ndị mmadụ si ghọtafe ya so maka anyị ama mbụ na anyị zonara aja enigwe ghọta nakọ so nwere ọkụ o si wee wụ maka mmadụ ịbata ọbụkwa na mmadụ chọkwa mmadụ ya bata echi mbụ onye ndu onye anyị na-ekpere ikpe ọ chọkwa ịgba atakwa mmadụ aha akpata o nwere ike ịkpọ atakwa mmadụ ma onye nnukwu ogo nke Igbo mana nya nwe nwebere ka o si wezi m ide ozi ahụ osi na-akpata mmadụ kama na ozi o ziri mbụ mụ oziri m ozi na o nwere ihe ọ sịrị onye ahụ ya eme n'ụlọ ikpe ọzọ ọ sị m nyekwa onye ahụ akwụkwọ enyego m onye ahụ akwụkwọ so mebi ya bụ nya ka ndị mmadụ ghọtafielu ejimakọ ka ọ na-ekwu so ọ bụrụ na nke anyị na-ekwu tara nwanne m